ndị be anyị na-afụgo anụ chọrọ m ịjụ nna anyị ukwu a ọ bụrụ mgbe gboo a na-asị anyị nọ evil tree nọ na ngwuru ọ ya bụ ife na-enye nsogbu achọta ndị ga-ekpe ekpere egbuo ya ka m batara ọ bụrụ na nna anyị a ka hapụrụ nke ya ka anyị jukene ya ajụjụ gbasara ya. Nna anyị ndewo, biko enere m anya wee fụ ukwu ụdara ka dị na be gị na obi gị wee fụ n'akụkụ akwali ka ọ dị wee sị ka m gbagodu gị ajụjụ ọnụ ọ ụdị osisi a ma ọ bụ ụdị osisi a ka ọ na-abụ anyị na-anụ asị anyị ajọ mmụọ osisi a kpatara na ezinụlọ ahụ aga n'ihu ka ezi famili ka ji wee ka debe nke gị nnọọ ụdara kịta ihe a na-akpọ ya ụdara ọ bụ ụdara ọmụmụ ine anya ịfụ na ọ chachara n'elu nọlụ o nwere ike ọ bụrụ na ị bụrụ onye na-achọ nwa ma ọ na onye nke gị na-achọ nwa chọọ ikunye gị nwa ị nwere ike na-agafeta ebe a kịta ụmụaka esie n'ebe a gaa ị nwere ike gafeta ebe a na-ene ka ọ tọbụ itu etu ụta anyị ọnwa ahụ agaghị agafe gị ma onye na-achọrọ nwa dị ime ụdara ị nwere ike ịgbụ ọnwụ niile ị nwere mkpagharị ihe niile ya akpagharị na atụtara throughout night mana e nwekwara ụdara ndị ọzọkwa dị ebe a ị na-anya ebe a ihe na-anụ ka a na-akpọ ọkwa dike Igbo ukwu n'ebe na-ekwu ọkwa dike ebe a kịta bụ okwu ọkwa dike ahụ ị na-anụ echichi Emeka Ezeife-Chiri the first executive governor ebe a ka ọ bịara chie ebe a ka ọ bịa gba ụkwụ yes eji chie ọkwa dike ị na-anya ebe a ị na-anya ị ga-afụ na-eji a na-atọ atọrọ ya bee ya ebe a ma anụ anya egburu ya nke a bụ ụdara ọmụmụ nke a bụ ụdara ọmụmụ ụdara obuka na ebe ọ nọbụ mana ada ele n'afịa ụdara kịta ada ele n'afịa ihe eji eme ebe ọ mara na onwe onye tụtara ya onwe onye na-achọ nwa ụta ha na ọchọwa onye na-achọ nwa dachi ya ihe then wee bụrụ na o nwere mgbe ọ dị ebe a dịka ọfịa o nwere ndị na-ejezi na-aghọ ya aghọ na-ele n'afịa ụdara the oldest man nọ na vileji a bụrụ amụma 3 years gwọ na onye elezi ụdara ebe n'afịa the only 3 family na-ele n'afịa na-eme ihe ahụ that year that was 83 ụdara wee mechichazie ọ na-ebu ibu nke a ka bụ nwa ọ bụ ebe ka o si ebu wee mechicha chi aja ada afụda akwụkwọ anya mbọsị ahụ wee kpọkọ ihe n'ebe a over 1000 children ọ na-abụ ka ụgbọ akwụkwọ o wee si nnukwu vuru the family na-ele ụdara na-abịa onye the only hope family a nwere n'ebe ụdara ka ọ nọ n'ihi and then nwetaghị ha do taa ọ dụbazie isi anwa duo for years akpụ wee dọta ya akpụ wee dọta eyi a ka a na-akpọ akpụ obi akpụ wee dọta ya obezie ebe a kụchie onwe ya then mana ọ na-emekwa ihe nke ahụ na-eme ọ bụ ọsọ ya bụ ụdara nke a bụ ụdara mana ọ nke a bụ nke dị special then ịnekwa anya ebe a kịta ịma ihe a na-akpọ ya ọ osisi a ka a na-akpọ ngwu a adịgo more than 300 years etu ọ dị naanị ka ọ na-ebu gịrịgịrị ọdụ naanị ọ ka ihe a ebu naanị ihe a na-akpọ ewu ngwa ọnụnụ na wafa ọ bụrụ na ọnya na mmadụ kịta riri amoosu
ma ọ na-agwụ ajọ ọgwụ ma ọ na-amụsi n'ọkata mistakenly chọọ isi ebe a ọ na ha napụta ebe ọda ebe a anaghị ayọrọ ya biko agwọtaghị ya n'ọgwụ ọ dọtuo ya ebe a o nwere ndị mmadụ ndị ọrụ ụlọ ọrụ na-abịa mara ya akwa so ebe a kịta na obi igbo anyị nọ n'ahịa ọnụ bụ ebe ahụ secret house ya ebe a kịta